ibe gị na-enye ụmụ fala afọ 8 na ụma ma ọ bụ afọ 6. Uche gị na-akpụ n'ala. Kweta nyetụ m ka m tinye na nke m. M na-ekpo onye gị ya bụ uche nji wee ebe a bụ ka m jụọ ya akwa ị nwere nne nya n'obodo anụnwa ezigezi nya nna aga nnọọ ị na-esoyali m nwa ka ịbịa ikiri n'obodo anụnwa. Ọnụ ya ọnọrọ ya uwe chọpụta na mmiri na-ezo kịta oyi na-atụ m chọsị ka m bịa ka ikpuo m oyi ka anyị kwụọ ose ọ dị chọọ ọkụ Anyị mara akwa osi ọ bụrụ nwa sekpuru ana na obi dara mmiri ike makwa nne gị sekpuru ana